Aṅụli ụbọchị ọmụmụ aṅụli Merry Christmas! Anyị na-agba Christmas nke anyị. Merry Christmas! Ngwa, boys from Holland. Kedu onye si na United Kingdom wee fụta? Papa nnekwu. Birthday boy. Birthday boy. Anyị na-eme mbọsị ọmụmụ Chidiike ya na Adaobi the African Queen. Aṅụrị mbọsị ọmụmụ boys from Holland. Ka ihe na-eme unu birthday boy. Birthday gịnị ụlọ adịrọ tata. Anyị na-ada abalị maka gịnị? Aṅụrị jupụtara anyị obi dị anyị gịnị? Paulina anyị na-eli na-aṅụ elichenwuru aṅụchanwuru. Birthday continue. Anyị elitego lipụta afọ keeki Adaobi nke green a, nke a bụ nke Pannekwu the Spider-Man. Ụlọ dị ọkwa anyị n'anya taa. Anyị nọ mma na-egwu oyo ngwagwa na onye ahụ kwuru gboi Igbo ọsịma abụmoji batara Jizọs wee bata wee buru oche since that day. Anọ m mma na-ekwu oyoyo onye ahụ kwuru gbai Igbo ọsịma abụmoji mwesi ya bata bam Jizọs wee bata wee bute since that day. Anọ m mma na-ekwu oyoyo. Wow, this miss away. Wow, ụmụaka onye nze ulugbutuwan of Ọka. Ekene dịrị onye nwe anyị. Anyị nọ na-eme mmemme ụbọchị ọmụmụ Chidiike na-enye ebe a. Chidiike nwa itizinye Ebubechukwu ihe. Rapụ ya. Igbo anyị abịa. Greetings from London. Bịa oke nwa. Rapụ ya aka. O nwere ihe o mere. N'ebe dị girl ebe na-edi behold onu nwa afia bụ Adaobi Adanna Igwe na-agụ. Daddy gotelie surprise package iPhone gịnị ka ihe daddy gotelie daddy gotelie gịnị? iPhone SE. Wow, daddy anyị na-emekwa mma o. Na ihe o gotele ọkwa onye nwe nke papa nnekwu nwe nke. Wow, oke nwa nke egotele gị o nwe fireman. Fireman papa nnekwu papa anyị nọ mma na-ekwu oyoyo onye ahụ kụrụ kpoi ya jụọ ya ịbụ onye ọ sị na ọ bụkwa Jizọs. Anyị si ya bata Jizọs wee bata wee buru oche since that day.
anyị nọ mma na-egwu oyoyo oke nwa ihe akụwakwa ihe oke nwa ọ dịkwa egwu really. Adaugo na-eme birthday 11 years and Chidiike na-eme 3. Afa Chidiike dị ịnọ afịa bụ ke ihe a na-akpụ ya Ọdụnze, ya bụ ọdụdụ nwa onye nze Ọdụnze. A na-akpọkwu ya Pannekwu, a na-akpụ ya Pannekwu, na-akpọkwu ya ọnọ n'enyi maka ọ nọ na nnukwute enyi ya ka a na-emeli birthday ya na Adaobi. Coincident, ọ hapụrụ na our family 10th of October. Amụrụ onye nke ọzọ 9 of October, mụọ nke ọzọ 10th of October. Ya bụ double birthday a na-celebrate ya taa. Unu solo anyị ṅụlịa o, unu solo anyị ṅụlịa. N'ọnkụlụ anyị ọ bịalute, ọnkụlụ anyị bịalute. Anyị nọ mma na-egwu oyi. Daddy gotechelu surprise toys. Wow, surprise toy. Ihe bụ robot. Nke oke nwa kedu nke Jewelie papa, jewelie. Anyị nọ na-eme night party maka gịnị? Ihe a bụ gịnị? Suya ndị Hausa, no more guy. Fried rice. Nke bụ akwụkwọ nri eji ata suya, nya cabbage ma tomato. Nke nwa bụ abacha ncha, azụ dị ya, kpomo dị ya, nke ya na-enu inu, ụtazị ọ dịkwa ya. Nke nwa bụ anụ ọkụkọ, anụ efi, ya beef. Emeli Chidiike Spiderman cake, mele Adaobi Queen's cake. Anyị nọ mma na-ekwu oyoyo. Onye ahụ kwuru gboi nju ọnya. Ịbụ onye osi ma bụ m Jizọs, nsi ya bata. Jizọs wee bata, wee buru oche.